Aha, ndị be anyị ndị ihe Igbo na-amasị asị m ihe echiri ya zere ndụ mmiri ndụ azụ anyị si egbe bere ugo bere nke si ibi ebe na anyị achọrọkwa nkụkwa ya o mana ihe mere ya gwụ ya ebe ọ ya ebe ahụ ya adịkwa ya mma maka ọya nwa bụ isi ije ịmakwa na asị na nwanza ọ na-ere ụkwụ n'aka ọ sịghị na ya na-aha mmanụ ọkụ ya kpatara na onye na-ayị ara ọ bụrụ ya nwa ka ifere na-eme kama nọọ ndị nwe anụ ka ifere na-eme abịa ọ bụrụ ihe ndị be anyị kwuru n'okwu si na gị na onye ara na-ekwu okwu ihe ize ya ebuzo ya gwa gị ịbụ onye ara ọ bụrụ ya kpatara na ụbọchị taa gaba gị na mmadụ ji kwuo okwu ọsị gị na ịbụ onye ara chekwa ọfụma nke ndị oyibo kwuru ma ya ma bụ onye ara n'ụbọchị tata ebuna m oche nọchie ọka o si wee dị ọya nwa ọmụnwa ka a na-akpọ egwegwe 1 n'isi mbido TV nke a na-akpọ isi mbido telivishọn ọ bụ na ị nwere Star Time jee bute ọ dịkwa ọnụ ana ka ị nwee ike ịdị na-esonyere m n'ihe egwuregwu a oge niile ọka o si wee dị ọya nwa n'ụbọchị tata n'ihe egwuregwu a na-akpọ ihe na-eme n'obodo chetakwa n'oge m na-eji akụwara ụnụ etu ihe si eme n'obodo a sị na ebe na nwatakịrị na-ebe akwa na-arụ aka ọ bụ na nne ya nọrọ ya nne ya anụ ya mana mụnwa bụ egwegwe 1 sị na ọ bụ na nne na nna ya nọrọ ya nwa na-eku ya ọ nọ ebe ahụ ọ bụ na nwa na-eku ya nọrọ ya ọ bụ na nwanne ya nwoke anọrọ ya nwanne ya nwaanyị ya anụ ya awụ anaghị agba ọsọ efu na nkịtị anyị na-ebara anya wee fụ na akwa nne na nna anyị gụnyere anyị asị na akwụ afọ na nchọkọrọ oruzie n'oge nke anyị akwụ ya bụ n'ahọ isi 10 isi 7 isi 8 oruzie n'oge nke anyị ọfụma nsọkọrọ ka ihe na-emezi ọ na ndị nyere anyị amaghị etu keke etekwu ya atụ na ọgwụkwọ agụnyere anyị n'aka ọnyụnarị na anyị n'ụbọchị tata ọ nwere ihe anyị enebe ezigbo anya ya bụ ofu ihe akpọrọ si na amaghị ama ụzọ adịghị mma anyị na-esi eme soshal midia ọjọka mana etu o si wee dị ka anyị je gbarịta egwu maka ọ nwere onye ọbịa m nwere m na-egosi unu onye ya bụ ọ bụrụ na ihe onyonyo nke a na-akpọ muvi na-amasị gị ihe ama onye ọ bụ ọnwa ada ka anyị je gbarịta egwu anyị na-abịa Igwe. Somebody else. My lady, come to me, let me teach you how to love. Also, show you all the finest things you really need to know. Spending money for no reason, you deserve more than that. Baby, smile for me, I'm a humble lover, baby, you myself. Nature graduates, I am good in anything you want. Very good in romance. Request him. Anyway, you be my lover, and the whole world is yours. Too much cash, too much love, baby, make your choice. Hey, the man up on baby, back in sweet so mono. Dollars, Ichoyana pounds, Ichoyana euros, Kedi Fogelino, Ichoyana Gucci, Dolce and Gabbana, what I say your friends say Kaijere Dubai.
none. Anyị echigatana dịka m gwara unu na enwere m onye ọbịa nke ọ bụrụ onye ọbịa ofu nọ ndị ọbịa mana onye ọbịa pụrụ iche. Enwere m onye ọbịa ka m gwara unu na o nwere okwu anyị ji n'aka, ya bụ etu adịghị mma anyị si eme social media, nke ndị oyibo na-akpọ social media. Anyị na-ekwu okwu social media, anyị na-ekwu okwu to go, anyị na-ekwu okwu Facebook, anyị na-ekwu okwu Instagram, anyị na-ekwu okwu na aka ahụ unu makwụnụ ya unu ya. Ekwentị na ka m gwara unu si na ọ bụrụ na ịchọ ịchụ enwe mụta etu esi eme ka enwe ewere chọba nwada ndị mma na ọ bụrụ na ịchọ n'aka ihe afụ nke a na-akpọ iPhone 7, iPhone 10, iPhone 20 ya bụ iburu ya ire ya iwere ego ya goo ụlọ. Ewere ka mkpọtagodi ya maka echọbego m ya na social media na-agwọ na ya wee ghọta na ngwa ọbụla ọ na-etinyegasị ụmụ ya na social media. Onye na-agwụ na ihe ha bụrụ onye ọzọ ma nọọ akpa nwa m gwara ọnụ nwa ibe amụzuru amụzu. Echetara m mgbe mụ na ya na-abụ mere ihe onyonyo nke a na-egosi na TV. Oruru ọdị mkpụrụ ụbọchị ọnụ na-ene onye nwoke a na-enene ya na obodo oyibo ọkpọ m sị m onye a gị na-emekọrọ ihe onyonyo a ị nwere ike izitere nọmbịa nsị ya sị m zitere ya nọmbịa na ya afụghị ya n'anya nsị ya ifubere ya ebe ifuda na onyonyo ọtụ m na ya na-enye ya n'obi ya na-asa mbara nsị etu o si abụ na etu o si wee dị ere nsị ụnụ onye na-agwụ na ya ha bụrụ onye ọzọ ha bụrụ mmadụ dị ka Princess Edwin onye nke m ụnụ anyụgo anyị anya na ihe onyonyo ọ gịnị dịrị ihe akụkọ udo abịatụ nwafọ n'ụtaba ọgwụgwụ a nna majikọ ya eji ihe eje oke igwe nnazi ọtụtụ ihe na-emezi anyị amarazi ebe mmiri si wee gba n'opi ụgbọgụrụ anyị ma na iso na ịma na ihe kpatara o ji wee dị mkpa na anyị nebara anya n'iya maka na ụnụ nwa bụ ndị nọ na Nollywood ndị na-eme ihe onyonyo. Anyị fụ na ụnụ nwa bụ ndị bi nara ahụ n'ihe a na-akpọ social media. Ebrezi ka mkpọgodo ikinyere anyị aka. O nwekwara ike ọ bụrụ na a na-esi ebe ahụ adọta ego, ọ bụrụ na a na-esi ebe ahụ eje ọkụ mmụọ ka anyị mara nke ọ bụ na-esi ebe ahụ eje ka anyị maragodo etu o si mana etu o si na-adị kenegodiri ndebe anyị na-ene anyị kenegodi ndebe anyị na-ene anyị anya. Ndebe anyị ekele m unu Igbo bụ Igbo ekele m unu adụnụ nwaanyị ka m bụ abụ m onye Igbo ana m asụ Igbo abụ m onye Anambra steeti esikwere m n'akụkụ ebe a na-akpọ Ọkanọt esi m na nnukwu obodo Abọgwuide ya na-akpọ anyị afọ m bụ Ada. Ihe a ji mara m na Nollywood bụ Princess Edwin onye bụ afọ m. Ndị be anyị nọsie n'ike n'ebe unu nọ. Unu anụna ịma na asị m zie eze ezie m mana asị m gbaa jibuti ya mma anakwachi ya eche unu anụgonu kịta o jiri n'ọnụ ya kwu nke ndị oyibo na-akpọ from horse's mouth. Ọ bụrụ na ije n'ụlọ ikpe asị iji ọnụ gị wee kwu ya ọya nwa ji ọnụ ya wee kwu. Unu anụna gbasara nwada ọ bụrụ na n'inebe anya anyị ajụ Kenya ka anyị maragodi tupu anyị abaa n'okwu anyị ji n'aka ya bụ etu adịrọ mma anyị si eme nọ social media ka anyị matagodi nwada Princess nwada Princess obi atọ ka m na mụ na gị na-abụ buru oche n'otu n'ụbọchị tata ineba anya na okwu a ka njukene gị etu a na-enene ụmụ ihe onyonyo a ka ihe kpatara uji abụ mgbe ụfọdụ a na-enene ya ndị na-eso unu a na-eme etu unu si eme ka ihe kpatara ya ọkwago nwakwuru ya ndị na-eso anyị ihe onyonyo ka anyị na-eme ọ ya bụ ọrụ anyị ya bụ na ndị na-eso anyị tupu mmadụ sowe gị enwere ihe kpatara o ji sowe gị. Ọ bụrụ na mmadụ esowe gị
o nwere ike ọ bụrụ na omume gị masịrị onye ahụ o nwere ike ọ bụrụ na onye ahụ hụrụ gị n'anya dịka mmadụ si ahụ mmadụ ibie o nwere ikwe n'ike ọ bụrụ na ọ ihe ị na-eme ka onye ahụ na-enegere anya na ọdị ihe ọ chọrọ ime a ga-enwenetara ihe mmadụ ji eso gị ọ na-anụrụ ya na ndị na-eso ha nwere ihe kpatara ha ji eso ha ma ndị na-eso maka ihe ọma o ma ndị na-eso maka ihe ọjọọ mana mara amara na ụfọdụ na-eso ndị a chee na etu ndụ dị na ihe onyonyo ha mere na etu a ka ndụ dị ọ bụrụ ọkwa eziokwu maka etu agbụ inu si ada n'ọnụ si ada na ntị ọ bụrụkwa etu a ka o si atọ n'ọnụ ịghọtara princess atị nka njukene gị ka maka o nwere ndị na-ege anyị ntị ha chọrọ ịma nke bụ eziokwu ka anyị adịkwu nke ahụ maka njikọ dị gị nke a ihe ejije n'one ka ị megoro anyị na-ekwu ihe ojije anyị na-ekwu Igbo ihe ojije n'one ka ị megoro na-akwalite asụsụ Igbo ya bụ ihe onyonyo ya bụ movie nke ndị ọzọ na-akpọ movie agbanigo m nnọọ asị m kpọwakwa aha enwere ndị nke mma akpọ mana ịma na ihe dị n'ihe onyonyo bụ ị na-eme ị na-echefu na mmadụ pụta ọ na-enegara anya ka ya too ma imechaa bịabịa ka m bịaba ọ bụghị na enweghị ndị nke ị ga-echeta ma tinyekwa uchu na ya mana imechaa otu ọ dị ihe a na-akpọ ndị oyibo na-akpọ script ịrụcha anya iwere edebe ichebekwa ọzọ ịrụchakwa iwere edebe ichebekwa ọzọ ọnya bụ na asị ka mkpọba aha enwere nke a na-akpọ ihe onye metara enwekwara ọzọ a na-akpọ mmakwara enwekwara ọzọ a na-akpọ ụlọ mgbasa ya broken home n'ọnụ oyibo enwekwara ọzọ a na-akpọ ọ bụrụ nke m fụrụ ego furu ụzọ nke anwụ akụkọ akọrọ ebe ahụ erike ndị nke nna echeta ha ọ bụ ọkwa mekwe ya ka ọ bụ na ha abachaghị uru mana ọ tọghị ụtọ mana ịma na otu a ọ dị n'ọkụ a ga-akpọbiri ụfọdụ otu a nke ọ dị ya bụ na ihe nji eme ma ihe kpatara nji eme nke ndị be anyị bụ maka na asụsụ anyị Igbo bụ Igbo anyị Igbo ama nnakwanụ onye ka anyị sị ka anyị na-asụ kụziere na ụmụaka ka anyị na-asụ maka na asụkwa na-eme ngwa ngwa emeghara ọdachi unu anụ ya eme ngwa ngwa emeghara ọdachi ọ bụrụkwanụ mmadụ niile ghọtara etu Igbo si wee dị ka mkpa maka asụsụ Igbo na-anazi ana Princess Edward o nwere Princess Edwin gbaghara m o nwere ihe na-agbanahụ anyị etu anyị sizi ebi ndụ ahụ na one gara aga ekwentị batara ọ bụrụ na ekwentị adịbụrụ mana anọgidezi nke a na-ebu n'aka na-akpọ handset abata obodo anyị bụ Naijiria batakwuo na mbakara ha na-akpọ Afrịka o were buruzie na ihe niile anyị na-eme echigharazie azụ banyezie n'ekwentị ọ bụrụzie na mmadụ nyụọ nsị ọ banye n'ekwentị ọ na-aba n'ekwentị ka ọ na-eje na soshal midia ọnyụ ahụrụ ọ banye n'ekwentị ka ọ na-aba n'ekwentị ọ banye na soshal midia di etie ihe n'ekwentị soshal midia ihe niile a na-aba n'ekwentị soshal midia anyị wee na-ajụ onwere ozi ihe a na-asụ anya onwere ozi ihe a na-asị na ihe a bụrụ ozi ihe ụmụazị kwesịrị ịfụ onwere ozi ihe a na-asị na onye eruru oge ya ka ịbụ maka ana m ekwu ma ọ na mụnwa na-eche amarọ mma na onye na-ekwu ọ dị njọ mana mụnwa na-eche n'etu esi wee mepere ụmụazị ụzọ na soshal midia aghapụsigo ihe niile banyere etu ntọala Igbo anyị si were dị ka ihe ekwu gbasara
nwanna ihe gbasatara ihe ndị oyibo na-akpọ social media ị mara a sị na ka ekwuru ndụ ka ekwuru ọnwụ Ọ ka o mere. na ihe social media nụwa o wetara anyị ihe ọma o wetara anyị ihe ọjọọ enwebụ ka m pụtasị gị na social media jụchara wee jọgbuo wee mee nke a maka na o nwere ihe ndị ọma o weta ahapụ social media mụ na gị aga na-ekwu otu a na-agwa unu okwuba anyị sechacha anya were ekele ebe anyị etinye ịghọtago social media nwere uru ọ bara anyị nwekwanụ etu ọ si ghasakwunu anyị n'ime onwe anyị ọnya behind nọ ebe a ngwa ka m jụọ gị anyị mara ihe ọbụla nwere uru na o nwere ọghọm eziokwu mana ịma na asị na ekwewe ekene ọ gafe ha nku aka ọ bụrụ ibiọma ọ ngwa ụfọdụ ọma mbụzidi ibiọma ọ bụrụzie mkparị maka mgbe ifere igwe ndebe ụnụ igwe asị gị kwunie nwa m ị hapụzie gị na igwe aka etu ejidezi igwe etu a gị na ihe ya bụzi ihe eme ada anaghị ha ewere na-ajụ gị ọ bụrụ na ị neba anya na soshal midia n'ụbọchị tata amakwugara ndị ọzọ mana mma asị gị na ịneba anya ihe dịka na Facebook nke a na-akpọ Facebook ịneba anya ihe na-akpọ Instagram and Twitter ihe asị m na ihe ọma soshal midia butegoro anyị nọkarịgo ihe ọjọọ butere anyị maka ka m bịakwa nwatakịrị nọ elementary 4 elementary 3 ewere buru ekwentị bunye ya ọ bụrụkwa ịma na enwere ekwentị nwee ekwentị eburu ekwentị bunye ya were ego tinyere ya n'ime ya wee mee nke a na-akpọ subscription o wee tinye ya data nke ya bụ itinye ya ewere na-awụkpuzi n'ịntanetị na-amakpu na-abata nwatakịrị eruworo ahụ 18 iwere bunyezie ya ekwentị o were buru pụọ ọtụtụ ọ nọ n'ekwentị ọ bụrụkwa na ọ na-akpọ mmadụ ihe ọ nọ na soshal midia ọ bụrụ na ịba soshal midia nkịta ifu na mmadụ ya ewere ekwentị gosigbo onwe ya ebe ọ bụ ọtụ gosicha otinye nwatakịrị a ewere na-ene ihe niile a ọ bụrụ ihe ndị oyibo na-akpọ exposing the child wrongly mgbe ihe niile metaziri esi na nwa emebibe ama m ghọtara ihe na-ekwu chekere ka anyị na-ebite okwu aka na nkenke isel na ịpụta nne na nna pụta ha goro ekwentị gonye nwatakịrị ọ ka o mere si ya ka o ji wee mewe ihe ọbụla ya ha amazi ihe ha ji gonye nwatakịrị anwa wee jiri aka ya wee machata n'onwe na ebe ọ chọrọ ime ebe ọ chọrọ ịlakpu bụ na Facebook ịgonye nwatakịrị ekwentị awọkwa ihe ọjọọ ahụtara m ya asị ihe ọjọọ nwere ka m ji ahụ ya ka ihe ọjọọ na ihe bụ ihe ọjọọ bụ na nne na nna ha gonyere nwatakịrị ahụ ekwentị anwa ị na-etinyekwara ya anya kedu ka ị si etinyere ya anya ka ị gonyere ya ekwentị gbakọta azụ maka na nwatakịrị egonyere ekwentị enwere ihe eji gonye ekwentị enwere ike ọ bụrụ ọnata akwụkwọ enwe ihe enyere ha n'ụlọ akwụkwọ ka ọ nebe ya anya gwa mkwanụ ya ma jụkwanụ ndị ka ya mara n'ebe a na-akpọ Google jụkwanụ ajụjụ wee mara ihe ọ ga-asa ọ ihe eji nye ekwentị ma ọ bụghị inye nwatakịrị ekwentị ịgbakọta azụ ihe sọziri anya mewe mụnwa bụ ihe a enwere m ụmụnne ndị obere enwekwara m ndị nọ n'okpuru m a nakata nnakọ ha ekwentị jiri aka m baa n'ime maka na ọmụnwa gonyere gị ị ga-ama ihe dị n'ime karịa m nnekọ onye mmụọ ebe na ọ dịghị mma ntụọrọ gị aka na nke a na-achọ ọmịa nke a na-achọ ọmịa na nke a na-achọ ọmịa ebe a ka a ji ahaji okwu mana cheka njukene gị o nwere ihe mere n'ahọ one na one gara aga ebe nwatakịrị makpuru ebe taya na-adị n'aeroplane soro aeroplane mgba rute Lagos at no throw away ihe ndị oyibo kpọrọ ya ere njụọ nwatakịrị a na-ekwu ihe a o ruwere 18 years o ruwere 18
ngwa jụrụ ya wee sị ya ka ihe nyere gị nwa ime ụdị ya ọ sị na ya na-afụ ya n'ihe onyonyo. Ajụjụ na-ajụ ọ bụrụ na igoro anaghị m asịsị ego onye n'ekwentị nye nwatakịrị amaghị m ịghọtara ihe na-ekwu. Mgbe ị were ekwentị nwere ịntanetị were nye nwatakịrị ọ dị mma nwatakịrị ya eme assignment enyere ya ma ọ bụ na ọnụta akwụkwọ mana ị nwere ike inwe ihe a na-akpọ desktop kọmputa ihe edebe n'ụlọ gị ọ bụrụ na ha bata ha eme assignment n'ebe ahụ gị nwa na onwe gị ịnọ ije nene ihe ha gagasịrị na ya ọ nwere ihe a na-akpọ browsing history edenetie ihe ha gagasịrị na ya iwe nwee ike ịma ebe ha gagasịrị otu na-ekwu ebe na-ajụghị ya nwatakịrị amagburu aeroplane bịa Lagos mmadụ amara na ọbara aeroplane i wee tinye igoro ekwentị bunye nye ịntanetị o were buru pụọ o were ka nwatakịrị a o nweghị ike ọ braụzụcha nke a na-akpọ braụzin magbuchi ịntanetị nenecha YouTube ebe ọlọdụ ihe niile ahụ magbucha mmecha na ọma mficha ha ncha niile ka ị ghara ịma. Kedu ihe iji echekana na ọ bụ soshal midia kpatara onye na-emebi ihe ji emebi ihe? Kedu ihe iji chee nye ọ ihe m chọrọ ka m mara maka na nwatakịrị makpụrụ ụgbọelu ịmajụ ịjụrụ m ga-asa gị ya mana ka o si narị aka ijegodi obere ezumike emetụkwana ihe a na-akpọ remote aka cheregodi maka o nwere ezigbote ihe dị mkpa ihe amụta n'ụbọchị tata. Anyị na-abịa. My fiance, you know be Beyonce, finance, na so. Tell us say you don't get money, that day you be ugly monkey. Seriously, brody, no funny. Nobody go call you honey. They can't know, okwego, imekwa no diewo. Ichikwego, libego no no. Iweriwo, na financial woman be that. Relax, Iweriwo, yeah. Na financial woman be that. Relax, Ogen na baba ina koga sele emi tulu masa fire bebele ngwa no fun boso ga fun na tele osin jesu eke ni de le bele na ko din no like boso ni dio anana hustle nwaro mo osin na ndi loka na mbo yimo obodo na meru level ya na bu mo lodo I took it as a man what is nothing Emmanuel me go come on I'm nothing I'm not so this girl I got bomb shotting I got them for lace so let's him cutting even after all my spending a year but yeah I'm a go